ụmụnna arụ mere Imo steeti anyị njinji jiri ala Owerri anyị ekwuga ha shi onye akala onye kwula ntị ejila anọ na anọ mere ala Owerri anyị ihe m gbara gị mere ihe eme agba ụyọ ọkụ kpụọ ụyọ ọkụ ndị nwoke poshishi ndị nwaanyị pankweke agagaga ndị eze agbalaga ụyọ ndị baraba amụrụ nwa ọkụ ndị eze ndị ka efọrọ afọ agba ṅụọlọ ndị nwe m ihe m gbara gị mere Imo steeti njinji jiri agbara m gị shi ahịa ịkọgala gị o mere a September 19th 1996 ala Owerri anyị na mekwanna o nwere ebe eji akpọrọ mmanụ eji egbu mmanụ anyị ama ala Owerri anyị shahịa mega ebe ka anyị na gị bịa ala Owerri ma m kọgalago gaa hụ human parts ebe ọgbọdọ gaa hụ ara gaa hụ amụ nwoke gaa hụ ọdụ nwaanyị gaa hụ ihe ndị dị iche iche egbuchara ndị dosara mpempe adọsachara adọsa mana ihe na mefọrọ ndị otu ngwaga gị m gwara gị nwa akịrị egburu nwa yọrọ ụwa ọwa arụsị yọrọ ụwa amanụ ngwaga gị nwa akịrị egburu anya dọghara nwụkwụ ama mmeri na-ejiri ozugbo ụyọ ndị mmiri ya ma ndị nna ṅụrị mma ma ndị ọ gbasara ma ụfọdụ ndị ka ọ gbasara ịnyọrọchi enwere ebe ego ndị ejiri bịa agaghị esonwu oge Maazị Dọch m kọgarala gị ọwa oge ndị OBT na-ewu n'ala Igbo n'ala Imo steeti anyị obtaining by tricks or obtainers by tricks ọhịa akpọ OBT olekwana mma ihe mere a gwara m gị shi o mere ala Owerri anyị amaka ọhịa ụzọ ahụ eji na-eche eje mọọlụ from Owerri anyị ọhụ ebe mere a September 19th 1996 ya wụrụ maka m kọgala gị ọrị gị mma ịchọrọ chimkọrọ jima chim Maazị Dọch kamada a whisky mi na brandy mi ọ gbatuola abọtụ ya hụrụkwa ma ịlakarịkpa ma eji akpụrụ ya nwa ha udo ga-eme mamara chim Maazị Dọch zụọ ụbọ whisky ụmụnna a September 19th 1996 njinji jiri ala Imo steeti anyị o nwere otu onye ochi na ama akpọ Chief Vincent Duru ya nwa ya nwoke ewu obi dị ọzọ Duru na otu onye ochi na ama eje so nwa na-ezu ochi egbu ndị mmadụ akpọga Innocent Eke Anyanwụ eji mara họteelụ Otokoto n'ụzọ amaka ọhịa ihe na Otokoto ahụ wụ Chief Vincent Duru o nwere họteelụ ọrụ nga eji agbara bankụ ala Owerri anyị nga eje ma nga ahụ ka a nọrọ gbuo nwa dọrọ ọgụ nwa pasuru Owerri Riot 1996 nwa m kọgarala gị aha ya wụ Ikechukwu Okoronkwo nwaakịrịrị na afọ 11 11-year-old child ọ bụ nwoke and ọwa na ọfan nwe nna chọgakpa ya ụwa ji aga echekpa ya ahịa ụwa ji agaga ọhụ onye gburu nwuhe maka nna gị ọ fụara echi ahụ ndị nwe m nwaakịrị mgbaga gị akpọga Ikechukwu Okoronkwo apali ọnwa ejere ahịa ekere ya kpọ ahịa ekere ebe ka anyị akpọrọ ya okwu bekee ọ fụara granọtụ ya para granọtụ ya ụbọchị eshia mmiri zogakpado ya eti granọtụ ndị mmadụ ṅụzụrụ ya granọtụ ya na-agajekwa n'ụzọ amaka ọhịa ebe Otokoto rụrụ họteelụ ya ahụ otu nwaakịrị ochila amaka mgbaga gị akpọga Innocent Eke Anyanwụ a nụrụ elu ebe họteelụ Otokoto ọma ya bịa onye granọtụ Somtochukwu nwa afọ 11 years aṅụrịa chichile ka ụbọchị taa ga-ama mma ndị bigman bọgama ebe họteelụ ebe chimbiareshingo granọtụ nwaakịrị enwe n'obi ọma nwa obi ọcha ọ marakwa nna cheshi ahụ ọnwụ ga-egbu ya rekwa m kọọla gị mbụ cha ndị a na-egbuli oshi ahụ anakwala ha kọtụ la parts and pieces ndị mmadụ enye ndị bigman enye ndị politishan kwa akụkọ ahụ jiri bịa dọmma mma nagidere ka a bara mema confession akịrị ha ọparakwala ahịa ekere ya gbago elu shi ya jejereshi ụmụaka Otokoto na ndị enyi nwụ anụghị otu nzuzo ndị mgbagago otu nzuzo nwa ala Owerri anyị eji akpọnana ya Red Scorpion onye ka ahụ kpọrọ ya Eke Anyanwụ ahụ shi ya gbago amelu ma nwaakịrị Somtochukwu na-aba họteelụ nga ọ bụ ire granọtụ nwochihudu ụdị n'oche ya edu oche nneje mao amaghachi ime họteelụ ahụ jee ebe azụ ya wee ebe eji egbu ndị mmadụ dosa pass by pass pieces by pieces gị na-achọ ka ị chọrọ ebe anya ị chọrọ ebe ọnụ ị chọrọ ebe ntị ebe ara anaghị bịara eche gị ndị nwe m nwa akpọ ya chingwa udu ya edu
Nejema we rala bottle Coca-Cola. Cheho were Coca-Cola, more than a chilo, na orphan. When ike question, I did you for you and I am an abejapa, nde when nana, awa, alebekanye. Mwakiri were kwana Coca-Cola, ana yorano, are no happy. She a church. Yes, gangu Coca-Cola budgeta. Wajileke jagujiman. Nde wemniu, oh ma, sha, amia henyere, etila ya ọgwụ ike ahụ etile ya were mmịa ahụ anwụ akpụrụ ọnụ esi ekwu ya fa na-ekwu ya chili ụkwụ elu gbara aka isi ololo ọnwakpa ndị big man eji ahụ big man Somtochukwu na anwụchakwala mmeni ọmachi amụga ya ebeshiga ya ike mma a ga-eji echabi urururu chatuo ya isi chatuo ya amụ chatuo ya ụkwụ na aka ndị nwere chi akụkọ na-aga ebe ị ga-enwe ebe gbatekwara agbatị bụ o ji agbatịga nga ogbu ọwa YouTube Maazị Dodge ijiri ala YouTube ga-apịa Maazị Dodge ga-enwe ya mgbe ọ gbatịrị agbatị ngwa ya ọrụ maka mkọga ịchọgakwa ịnụ ya na-eje o chi Maazị Dodge kamada ma ṅụrụ whisky Riagba m jiri gbago agwara m gị shi egbuchara Somtochukwu ọgụ ada enwe first basic major riot ebe ka anyị ala Owerri anyị ndị mama ndị papa ndị okorobịa ndị agbọghọbịa onye pa nkwụ onye poshishi ndị ji taya apa ataya ṅụ shita anyị ga-ahụshi ala Owerri agbabie abụọ Riagba m jiri gwago ndị mgbaga gị gburu nwatakịrị akpọga Somtochukwu nwa 11 years ama ahụhụ eshi ahụ shi aṅụgburu arụshi aṅụgburu mmanụ Amadioha aṅụgburu agbara yọrọwa mmanụ aṅụgburu agwụ isi ama ahụhụ shi akparụ ka ha lee eshi ahụ ejikwa na ọkpọọla ama ebe egbugatọ ndị mma na laspatụ friki meshi aka ugbu ama ahụhụ shi ọhụ nga mbiche ya ọhụ nga nkwabi ya ọhụ nga ọgbụgbụ nwụ bịara ọbara Somtochukwu egbuchara ahụ ya ma pụpara ahụ ebe eji egbu ya chabie ya akụrụ chabie ya olu chabie ya isi chabie ya ụkwụ abụọ chabie ya aka mgbe ndị simemba ya eji egbu mpempe na rechakwanụ ndị big man ndị chọrọ different parts of human ndị nwemneo eshi ahụ egbuchara ahụ ya njinji ejie itiri agba na-eso m ma na-aka ala gị ọ jiri mee ụmụnna ahụ Innocent ka anyanwụ egbuo nwatakịrị akpọrọ Ikechukwu ije supply ala ya Leonard Ọnụọgụ ebe ike duru Maazị Leonard Ọnụọgụ ọkwanụ big man amara ọ kpara ego ọ nọkwa politics ụmụnne ya anụ politics o gbuchana ya were isi Ikechukwu jiga ya na cellophane bag ọwụnọ nylon ọ waterproof o ji gị pajee na ya nwoke ebe ike duru Maazị Leonard ma ọ na-aparala isi Ikechukwu ahụ ti ya nylon ya baa na-aga ma ọ wara na-aga ụkwụ ya gbara na-aga ahụ chi ebe họteelụ ebe a gbajema ebe ike duru ebe ahụ jeje sọpụrụla ya mana ma akwano chimma m ka gala gị 1996 enweghịrị ekwentị nụnụ onweghị Innocent ka anyanwụ ogbuo nne Ikechukwu para ya isi ya antipeletin bag ọnụ nylon waterproof banyere na-aga ọ na-ajepaje na ya Maazị duru ebe ike duru